Agarache Ruyo Onicha Rama Onije Jayo Agamijo wele medelele nunem Agamija ba medelele nunem Ndemeba Ese bongo kama Apalila no meku mo mejedo na potu jekola ngweku Ikono na potu ando mekile mo ndamandama Chineke nekele tere konye mweme Agamijele kosu medele nunem Ndemkweba Utumagamba Apalila no meku mo mejedo na buja jekola ngweku Bongo Ibonu si Jamaica go bega karema yakachio Omemwane ejayo Omemwane ejayo mwane Agara cheru yole unijagama ejayo Agara cheru yole unijagama ejayo da ayakoguma Apalila no megubu mejero na America tekola ngwegu Washim jemu na mejero kwa mama yo la pa amokwa Agamije London mejele no munem Agamije London mejele anu bani dele ba Apalila no megubu ma biajera France tekola ngwegu Get him back, Chile. Yabuza Jule, Yabuza Juo, Yabuza Jelua, Dadam. Oh, good now, Manamado de Lua, Kanayaqua, Maraquanare. Chisum. Ochigaya for Amanelu and Dale, Ejayo, Chisi baby. Yebulu jibule de delu andale kanu chaba kwana atibode para one para ahun na onyoroma no pakiti ekwa omemwane ejayo omemwane ejayo agara cheru yole unijagama ejayo agara cheru yole unijagama ejayo Doctors are foreign and disunited. Let's go one day. Ichayo. Agamije wele medelele nunem. Agamije pa bete unu nunem. Ndenu kweba. Igbo leje kuna kono nyoya. Igbo nusi jenda manda ne kwaba. Yakashio. Ochigaya fu anelu wanishijayo yakogumo. No food for lazy man at all. Onye chekwa ya yodokwa. Ina kuri yokwa hamman. Onu yelu ambaro hu yelu ganna obaka. Apala lubegu bo bete do na America je kola mweku. Bere America meje to manasu nim deneba. Da matinin isumune danye kwaba o da matina jelo omemwane ejayo agara cheru yole unijagama ejayo agara cheru yole omemwane ejayo Ejayo mande magara cheru yole unijagama ejayo agara cheru yole unijagama ejayo sawa ahia u di bongo korompidi kenna unwanne mo au nwanne m
anya na-ejele ndị baraba ike n'usuku nwanne m ọgọdị iwe nwanne enwere anya na-ejele ndị baraba oke nneke nwanne ọwụ nwanne oke nneke enwere anya na-ejele ndị baraba ọnụkwa pọt dọlarị nwanne dọlarị nwanne m enwere anya na-ejele ndị baraba nwafọ nneke duchi na bọchi anyị takọt base ya rere nọ mma mama ke nwanne m mama ke nwanne m mama ke enwere anya na-ejele ndị baraba ndị mama dreki nwanne ze ya dị aga kọkwala m mama ke nwanne m mama ke nwanne m enwere anya na-ejele ndị baraba nda bebi m ekele mgbada iji nwaanyị ọmarị mma sọni nwanne m ọmụche ekpe nwanne m ọcha enwere anya na-ejele ndị baraba akpaja ahụ one of Obo onye ababekwa na sel ama social recruit ahụ ọfịsa gbanwo omere nwanne eji asọ ya sọ omere nwanne eji asọ ya sọ omegbu ụfọdụ na ọgadị ọkụ ya ala gbara gesere onwe gị gbanwo izu ala ya ụzọ gesere onwe gị amami okwu onye ụlọ jikwa na achị a onye na-achị obodo amami oche ọbọnwụ amami okwu gbanwo amami oche hey amami okwu amami oche ọbọnwụ o mere nwanne ya luwa nwanne asọkwa ya sọ mara n'ihu prọfet na asọ n'elu ụwa ndale asọkwa ya sọ enyere gị nyedo ọnụ ụmụnne hụ na naanị ga-akpara gị enyere gị nyedo ọnụ ndị nida naanị ga-akparada mana jụcho gị ka onye ọzọ abada anọzedela mụ na asa enwe nda enyi mara kwana ndụmakegila segbula nwe enwe nda mkpu na-ekwuru ga o mere nwanne ya eji asọ ya asọ mara kwana o mere nwanne ahụ jari mara kwana o mere nwanne ya eji asọ ya asọ o mere nwanne ya eji asọ ya asọ izu ala ya ụzọ ga-ezere onwe gị izu ala ya ụzọ ga-ezere onwe gị amami okwu ga-aga amami oche ya oge kwa ye ja chike cha ho pa ho de tere ma so ko bia wo he amami okwu ya la hu wa hu amami okwu wo chere ma ya la hu ya wo che kuna ja la hu ya ho Ibole igbo nwemne igbo mụrụmne ndọma anajụgamshi oke nọ n'ụya na-egwali shazụ ya ogo oke nọ n'ụya na-egwali shazụ ya oge ịchaka ga-ekwu anagwụchara ya aga n'ikpe ya ole amamo onye mara elu ụwa ya mara ya onye mara elu ụwa ya mara ya ọkpabiri mụnụ anapịa nwa n'elu ụwa bịa dị ya nwunye na nwunye otuza dọrọla akpa n'igbo shanya ka pụrụ elu ụwa ndị abụmanyị nchie ọbọchibe ọnya ka pụrụ selu ụwa ndali ọchọnya ahụ elu ụwa nwanne nna hụ nna ọhụrụ na-akpa ijigbe ọnụ mara egwu ka akparala chaka ọgba ha mbụ emekale chaka ha mbụ ifeanyị chukwu omenne eji nne m dada amami okwu ga-aga amami oche gbanwo amami okwu akpacho ja wakocha ja kumana ọbọnwo ibeshi mamu amami okwu ga-aga amami oche amuche wako bana amami okwu ga-aga amami oche ọbọnwo omere nwanne ya ji asọ ya sọ omere nwanne ya ji asọ ya sọ izu ala ya ụzọ ga-ezere onwe go izu ala ya ụzọ ga-ezere onwe go o mere nwanne ya ji
Kama omere nwanne ya so izu ala yuzo gezero onwe go izu ala yuzo gezero onwe go oyo onwe ko na je shiye yi amami ocheyabo amami obiagaga amami ocheyabo momo nwanne rimego na wokwa aka eri onwere go rimego onye nwere akude kpala ya ọnụ chiba n'ọzọ wadola mụjọ anacha he abụọ he jeri a achimonye nwere go rimego onye nwere akude kpala ya ọnụ chiba n'ọzọ wadola mụjọ onwere go chari mego onye nwere go rimego agbara mgba fụfọrị na nne m onye nwere go rimego ifeanyi chukwu na-ede afọle onye nwere go rimego adanne kali makpana ikoda okorobịa were chali maniko onye nwere go rimego engineer Mrs. Tony Mahu ni makpana ego onwere go rimego onwere akude kpala ya ọnụ chiba n'ụzọ wadola mụjọ Mrs. Patience Chisoma onwere go rimego onwere akude kpala ya ọnụ chiba n'ụzọ wadola mụjọ ndị ma nwere machikada onye nwere go rimego agbala mende ni mka agbala rimego onye nwere go rimego ike njọkụ shali mapere onye nwere go rimego ikele nwa mama nwanjọkụ o ji awụse nweche ọka ya ekomaka ya echi ụka ị na kabọ nkwụ nwaanyị ọwa bụ ahịa ya narakwa pịọ kama mapama presi isi ike bụrụ ka nne m alụma mara dị ike nne m Chairman Consumers Protection Council Imo State onye okwe ubeke nwe owere anyị Mayor of New Jersey USA nabamani ken n'ozukwu nne ego agọdị iwe ọgọ mmanụ nwanne ya mapamanda be na na-ele MU mmanụ ụyọ chief ofela aka nne m with or without okporoko zekia n'irimaka ego enyi nwoke cha nwere ihe ahụrụ ọnụgo mmiri dị akpọ ọnụgo eri ihi na onye ọla gbu akwa nna ji nwere ihe ochegbu jiọkwa ese Prince Aso Emmanuel UN mekilekwo anyị gwara onye shanya ga-abịa Commissioner representing agbara bụ onye shaga ma bịa enurukwezujuola igweda ibubere lọba o nwanne jemle ọwanyela majoka gwecha nne manụ ụmụnne m le mụchanyela ma ụka gwecha na manụ ndị enyi m mụchanyela mmanụ ka gwecha na manụ kama anyị gwara onye shanya ga-abịa amamo anyị gwara onye shanya ga-abịa bulukwe Engineer Aru Ogaram mekilekwa na mukwu kpakpa ndo agbara nwa bụ fọrị na nne m agbara nwa bụ nwa mama mapama chief engineer Rufus Dike ọchịrị ọzọ na mekanik Japanese jeep mechanic papa Japanese ọmụmụ ọmị ụzọ akwa mapama uche lafịa nwanne uche olekwanụ maka ọnrabụ chief godi esomo obodo ọnrabụ chief godi esomo obodo ya lọ ajọla masị ihe bara na ndọbara onye chaka Honorable Greg Uwamana mụkwa nwanne Prince of the Oil Kingdom Hamadike mapama high chief Dr. Bonna
Weme Okato Nyoraga Okato Wano Okato Binipo Woko Medeli Aichi Okato Nyoraga one of Hekelem Gowala Come on Amamo Amambam Enime Nasanya Lamada Mapamon Rabuchi Barista Victor Monaco Diko Equemo were Western Oyama Diko Gushime Bole Mapamalo Barista Victor Monaco Ejimai Omobidi Yogarland and the Medemon Chantel. Well, I'm a captain. Mapamanta just doesn't get him. When you rap, a palin, I should know me bully. Judge Muraco for money. Mapomo can send go bala. What can say SIO? Yeah, Lord. Oh, Mobidi, I am a catching him. Yo, oh, can say it promptly. This is the return of Ezebongo. Hey! Ide, that's all. Sekeleke Iba member. Isabella wabobe. And we so bandari mao. Ikina kuno iso bandari numa. Chairman, Chief Executive, Creative Summit. Akeja bamba yiku mani. Ono alo with it. Iso bandari mao. Mwaka mame de jamba dada. Iso bandari mao. Iba ichukwo mende chime. Iso bandari mao. Anda meje jamba undari mao. Iso bandari mao. Mabumon Rabuchi Barista Victor. Iso nako. Ekwemo were Western. Oto kome one day. Lala Victor Mona Kekilela. There Manya. And the Medicine Bande. Weme. Anyana Date Bomanumune. Jifutomoto Sisundere Umba one of Agum Dollar. President and Brothers Keepers Club. The Brothers Keepers Wele Makarabuchi. Okuno Kaikile Lambo Kalai Afamalu Mansi and the Medicine Bande. Arabuchi was the leader of the president of the house. A paper. Wele Makapo of the house. Madon Capiso, Madon Capito is Ole Maka Shekina. Shekina, Abato Mekileko. Manana George Deliver, Mamma. Solo. Manadu Masebo Mountain, one day. And a package of Jenny, Chief Ma who got you. Omema, one of Chama Chief Executive, MLS Global, Nigeria Limited, Chief Emu got you, Memma. Chief Faru Omadu, Balogu of Lagos, Andama, Olema Kolori Lord, Diamond, Ajola Masekele, Women one no garla. So one day, Papa Chief Lolenest. So one day, Chief Lolenest, Kilela. So one day, women, one of whom are autonomous community. So one day, Adola Mass, one day. So one day, right on my Ernest Bichako, one day. The Medicine Bande. So one day, Arabuchi Fende Stephen Jacko. Another man, Yeah, Lord, I am. Ochilio Sonia. It's so bandari.
Chief Alfonso Sasso Mayor Chief Alfonso Sasso Chairman National Union of Voters in the state. Omenwanye o nwere gị nwere mmadụ yeze bụ nke kilelo don't know now Mr. T Mwafuzaba Mr. T le dale Mwafuzaba isondere ma Emeka nna de Aroshi one of ya basokwa nwanne Aroshi nwanne chichi na duru ebube that go belong Umajekula nusondere ma Ndalaba nusondere ma olekanyo Agala midelu Honorable I kelesi anya Ekwa nwanne loko manu nwanne ya Umo summit unde kanyen ndama unde summit studios ndarema Creative Summit Studios goja wakaja pompio goja ubego chaya poro Oshama kamarere de porura poru fonde porura poru aso nanpa Tela Kuruba wasa Zamp Monte Ndeli chara singo chabisi kodo Ufodeli chobo ule mwocho hana kamo Ore mapa Ndeli anu shimo shano kita kamo Ena ugu magala Bojari yare ma Bojari yo Bojari yo Bojari kwanu Bojari Ore lare no Bojari yo Bojari yo Bojari yo Ma bojari yare Ma bojari yare Bona jari yare ma Bojari Bona jari yare ma Onya chiga Chiga makpanye mega Nda chiga Chonya chiga Hamanye Lekwalada Olololo Okwambane shi kashe tuwara ya